If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebeonadi 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebeonadi 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. I woke up early this morning, the sun is wheezing. There's so many reasons to praise him. But the fools still they talk, say there is no God. Corrupting hearts are there, so they doubt the strength of days. So I go shout, shout, I go dance, I go praise the maker of heaven on earth. I go dance, so I go shout, I go praise the maker of heaven on earth. Who made the sun? Who made the moon? Who made the stars and the skies are red? Who made the sun? Who made the moon? Who made the stars and the skies are red? My Yahweh reigns. He reigns. My Yahweh reigns. My Yahweh reigns. He reigns. Yahweh reigns. He reigns. Say, Papa, Ebo, Yahweh, Bo. Oh, Papa, Ebo, Yahweh, Bo. Papa, Ebo, Yahweh, Bo. Oh, Papa, Ebo, Yahweh, Bo. Believe it or not, I am a Yahweh Salah. I am a testimony to that way back. Believe it or not, I am a Yahweh Salah. His powers works through me. I serve way back, so I go shout, shout. I go dance, dance. I go praise the maker of heaven and earth. I go shout, shout. I go dance, I go praise the maker of heaven on earth. Who made the sun? Who made the moon? Who made the stars and the skies are red? Who made the sun? Who made the moon? Who made the stars and the skies are red? Yahweh reigns. He reigns. Yahweh reigns. He reigns. Yahweh reigns. He reigns. My Yahweh reigns. He reigns. Say, Papa, Ebo, Yahweh, Mo. Oh, Papa, Ebo, Yahweh, Mo. Papa, Ebo, Yahweh, Mo. Hey, Papa, Ebo, Yahweh, Mo. Yes, sir. Big. Okay, it's good as I know, and then when you think where you keep on that born at it, when they tune into the station, 103.5 FM, I can only be born at it. It's good as I know, and then when you think where you keep on that born at it, when they tune into the station, 103.5 FM, I can only be born at it. I ain't able to entertainment and culture like nobody does. You like to and no one in the put on your doors. I just want to sport and you can look at this scoreboard. Tell all your business again, you go tell the whole world. Ebeonadi 103.5 FM. People don't know that Ebeonadi put the reference. You love it and I'm going to more with entertainment. I thought you gave me the level my American advertisement. You know, it's having me in the legend and it's all good for me to move their body.
Ulakoko wanine kutiana nkologi. Wasa 103.5 FM Ebeonadi. Isipotezara obundonachi. Ande manife weriki kone Ebeonadi. When they tune into the station 103.5 FM Makanoya Ebeonadi. Isipotezara obundonachi. Ande manife weriki kone Ebeonadi. When they tune into the station 103.5 FM Makanoya Ebeonadi. Ebeonadi 103.5 FM Ogidi. We blend entertainment and culture. It's about time. Ebeonadi FM 103.5 Ogidi. Igwe na-ekwu okwu na-agbasa ụzọ gabaga anya. Enye anyị ihe anyị na-achọ ka anyị nụma na ntị anyị maka na gị na-agị ntị gbogbo. Ị na-eme mmadụ obi ụtọ. Nke oyibo na-akpọ entertainment. Omenala ka ị na-apali elu. Nke oyibo na-akpọ culture. Ihe eji eme ọfụma. Omenala n'ime obi ụtọ bụ eji mara gị. Ebeonadi FM 103.5 Ogidi. Asị m na ọ dịrọ ịkwa. Achọ na-azụ n'onwe onye. Redio eji mmanụ. Itu na redio gegide 103.5 Ogidi. Ebeonadi FM ka inume ị chọrọ. Obodo ga-adịkwa ọyị na ikegide anyị pawa. Yes, sir. Big. Okay, Isipotezara obundonachi. And they want if where the keep on Ebeonadi. When they tune into the station 103.5 FM Makanoya Ebeonadi. Isipotezara obundonachi. And they want if where the keep on Ebeonadi. When they tune into the station 103.5 FM Makanoya Ebeonadi. I never entertainment and culture like you for the doors. Black upon them and no one in the put on your doors. I'm the one of sports and you can look at the scoreboard. You tell all your business again, you go share the whole world. Ebeonadi 103.5 FM. These people don't know Ebeonadi for the reference. Blood in and about one more with entertainment. I thought you gave you the man and the cat that she said. It's having me the original melody. It's all who's having me to lose Ebeonadi. Black upon one in the Putiana Cology. Once 103.5 FM Ebeonadi. Isipotezara obundonachi. And they money for the keep on Ebeonadi. When they tune into the station 103.5 FM Makanoya Ebeonadi. Isipotezara obundonachi. And they money for the keep on Ebeonadi. When they tune into the station 103.5 FM Makanoya Ebeonadi. Ebeonadi 103.5 FM Ogidi. We blend entertainment and culture. N'afana na nwa na mmụọ nsọ. Angelus. Mama nko sebru agwaptal Maria. O wetụrụ ime senike nke mmụọ nsọ. Ekene Maria Ejiptel na Grace osebru anonyeli. Ede ngozi n'etiti ikporo niile. Ọ dịazị ngozi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ nne nke Chukwu. Rịọbara ife ndị nje arịrịọ. Kịta na amanya ọnwa anyị. Amen. Nedu odibo nwanyị nko sebru ụwa. Ka o rere m ka isi kwu. Ekene Maria Ejiptel na Grace osebru anonyeli. Ede ngozi n'etiti ikporo niile. Ọ dịazị ngozi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ nne nke Chukwu. Rịọbara ife ndị nje arịrịọ. Kịta na amanya ọnwa anyị. Amen. Okwu emela arụ. O wee binyere anyị. Ekene Maria Ijuptel na Gracia osebru anonyeli. Ede ngozi n'etiti igboro niile. Ọ dịazị ngozi bụ nwa afọ gị Jesu. Maria dị asọ nne nke Chukwu. Rịọbara ife ndị nje arịrịọ. Kịta na amanya ọnwa anyị. Amen. Rịọbara anyị arịrịọ ọ nne nke Chukwu dị asọ. Ka o wee too n'aka nkwa nke Kristi. Arịrịọ anyị na-arịọ gị o Chukwu ka erinye Gracia anyị n'ime obi anyị. Ka anyị bụ ndị nje butere ozi ọma wee mara iwere arụ Kristi nwa gị site n'afọ ya na obe ya wee bata n'otito na mbilite n'ọnwụ ya site na Kristi dị nwere anyị. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Etu ọ dị n'isi na kịta na igbo niile n'ụwa ebebe. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Etu ọ dị n'isi na kịta na igbo niile n'ụwa ebebe. Amen. Otito dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Etu ọ dị n'isi na kịta na igbo niile n'ụwa ebebe. Amen. Ka mkpụrụ obi ndị niile kwerenụ gara aga site n'ebere nke Chukwu ka ha zuru ike na ndokwa. ka mkpụrụ obi fa zuru ike na ndokwa. Amen. Onye nwe anyị nọnyere unu. Nọnyekwara mmụọ gị. Ka Chineke ji ike niile gọzie unu. Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Listen to news updates on Ebeonadi 103.5
5FM immediately after Angelus, 6 o'clock a.m. and 6 o'clock p.m. weekdays. Stay tuned to be updated, to be informed. News updates, live reports. Ebeonadi FM breaks the news with actualities. I believe that if we are hoping for a new Nigeria, You can as well listen online via mixlr.com/gistfm. Good morning and welcome to Ebeonadi 103.5 FM News Update. Today, Tuesday, the first day of October 2024, and the time is 4 minutes past the hour of 6. Martin Efanshuku Ekeze is my name. The headlines. APGA congratulates winners of Anambra local government election. Mba swears in new council shares. Abia elections. Labour Party denies disqualifying local government chairmen, councillors. 64th Independence Day. Tinubu to address Nigerians today. Nigerian Air Force plane kills 23 worshippers, others in Kaduna. United Nations General Assembly. General debate concludes with call for ceasefire in Middle East. Now, details. APGA congratulates winners of Anambra local government election. The National Working Committee of the All Progressives Grand Alliance, APGA, has congratulated the winners of the just concluded Anambra local government election held on 28 September 2024. The message was contained in a statement signed and made available to journalists in Awka on Monday by the party's National Publicity Secretary, Maazi Ejimofo Opara. According to Ejimofo, we congratulate the winners of the September 28 local government elections in Anambra State. This resounding victory is a testament to the trust and confidence that Ndi Anambra have in APGA. Our party's sweep of all 21 chairmanship positions and 326 councillorship seats is a clear indication that we are the party of choice for the good people of Anambra State. Also, the chairman of the State Local Government Civil Service Commission, Chief Barrister Vin Ezaka, have extended his heartfelt congratulations to all the chairmen-elect across the 21 local government areas of the state. Barrister Vin Ezaka expressed confidence in the capabilities of the newly elected chairman, emphasizing that the electorate recognize their potential to work effectively alongside the ward councillors in their respective local government areas. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Efanyichukwu Ekezie Ezanumba the First, Metal of Ebeonadi 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebeonadi 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Efanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599.